So what's happening? We're in APC now. APC. Tomorrow is here in 100% APC. APC. Yes. We have to join the trend of what is happening in Nigeria. Is Jagaban all the way? Good, come. Is APC all the way? From APC tomorrow is here. from tomorrow is here. bottom to the top is APC. From bottom to the top. ụmụnne m, ihe ahụ a na-akụ na asịrị kamgbe ọnwa ole na ole gara aga abịakwala nụ na mmezuo, n'ihi na ya bụ ihe ekpugheela anya. Aka na-achị steeti Enugu bụ His Excellency Gọvanọ Peter Mbah ya na ndị otu ya agafeela n'otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress bụ APC. Ama m na ụdị anya ọtụtụ ndị be anyị ji wee na-ahụta otu ndọrọndọrọ ọchịchị a akpọrọ APC ozi a agaghị adịcha ụfọdụ ndị mmadụ mma na ntị, mana ihe mma bụ na ihe a na-ejekwe ime na afọ 2027 bụ second tenor ha na-ekwu okwu ya. A na-ahụta na ya bụ ihe abụghị egwu achị ụtaba n'aka wee na-agba, maka na ihe a hụrụ n'ihe a bụ na ọ dịka gasị na ya bụ Gọvanọ Peter Mbah elela anya ụdị ụkwụ ndị PDP ji wee kwụrụ ugbu a, na PDP aghasala. Ma ọ bụrụkwa na onweghị ihe ọbụla o mere, na ndị APC ga-ewekwa agịrịma wee yijaa ya makwanụ chụpụ ya n'oche ahụ na 2027. Nwoke asị ka ya were ugbu a ya bụ mmiri ka na-eru eru, ka ya chịrị ọgọdọ ya ghasara na ụdọ ndị PDP ma gaghasa ya na ụdọ ndị APC. Ihe mmakwa bụ na ebe ọbụla onye hụtara dịka ebe ga-akara ya mma iji wee nweta ihe ọ na-achọ, ọkwa ikikere dịrị ya onwe ga-egbochinwu ya. Ma o nweghịkwana otu ndọrọndọrọ ọchịchị ọbụla a ga-asị gị na otu ndọrọndọrọ ọchịchị a enweghị ndị ọma nọ na ya, maọbụ na ndị niile nọ na ya bụ otu ndọrọndọrọ ọchịchị bụ ndị ọjọọ. Mmadụ dịka aka chịburu steeti Ebonyi na mgbe gara aga bụ Injinia Dave Umahi, ọkwa na APC ka ọ nọ wee rụọ ihe niile ọ rụrụ na steeti Ebonyi. Ya bụ, ana m enwe nkwenye na onye ọbụla chọrọ ịrụrụ ndị obodo ya ọrụ, otu ndọrọndọrọ ọchịchị onye ahụ nọ na ya ekwesịghị ịbụ ihe ileghara anya maọkwanụ ihe ga-anapụ onye ahụ ịrụrụ ndị obodo ya ọrụ. Ma dịka ya bụ ihe si wee kwuru ugbu a abịakwa na South East ugbu a, ọ dịka gasị na ọ bụ naanị Alex Oti ka anyị ka na-ele anya onye ma ọ ga-anọ na Labour wee ruo na 2027, onye ma ya onwe ya ọ ga-agafe na APC. Ma Soludo na onwe ya ọ apụghị ka ọ ka nọ, maka na ihe emume ntuliaka nke ndị steeti Anambra bụzi n'ọnwa na-abịa abịa, onweghịzi ebe ọ ga-aganwu, ọ na-apụghị ka ọ nọ. Mana kedụkwanụ maka Alex Oti, nke a ndị APC maliterela wee gbawa ya ụkwụ site na ọnụ osote onyeisi ndị Federal House of Rep bụ Maazị Benjamin Kalu, bụ onye nke na-ekwu ya kwamgbe na APC ga-eweriri steeti Abịa n'afọ 2027. Dịka o si wee na-akọwa, ọ sị na ọ bụrụ na ọ bụghị APC ịchụpụ Alex Oti n'oche, ị mara na ọ ga-eji Alex Oti wee chịa Abịa, mana APC ga-eweriri Abịa na 2027. Kedu ihe ị na-eche maka ya bụ Gọvanọ Alex Chioma Oti? Ịmakwa na ọ ka bụ ụnyaaka ọ bụ nwanne ụnyaaka ọ ka gara steeti Enugu, ya na ya bụ aka na-achị steeti Enugu bụ Gọvanọ Peter Mbah nwere mkparịta ụka nke anyị na-amaghị ihe ha kpara. Kedu ihe ị na-eche maka ya bụ Alex Oti? Ị na-eche na ya onwe ya bụ onye ọzọ ga-agafe na APC, ka ị na-eche na ọ ga-anọgide na Labour wee ruo na 2027? Mana steeti Anambra kwanụ, ị na-eche na ndị APC nwere ohere iwere steeti Anambra na ya bụ ihe emume ntuliaka nke a ga-eme n'ọnwa Nọvemba site n'aka onye ji ọkọlọtọ ya bụ otu ndọrọndọrọ ọchịchị bụ Nicholas Ụkachukwu? Ma deekwara anyị ihe i chere na ihe gbasara gọvanọ steeti Enugu bụ Peter Mbah, onye nke gafere n'otu ndọrọndọrọ APC. Deere anyị ebumnuche gị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Ụmụnne m, ka emesịa nụ.